Akwụkwọ Jenesis isi nke 45. Ma Josef apụghị ijisi onwe ya ike n'ihu ndị niile guzoworo onwe ha n'akụkụ ya. O wee kpee oku sị, mee ka mmadụ ọbụla si n'ebe m nọ pụọ. Ọ dịghịkwa onye ọbụla guzoworo n'ebe ọ nọ. Mgbe Josef mere ka ụmụnne ya mara ya, o wee welie olu ya n'ịkwa akwa. Ndị Ijipt wee nụ, ụlọ Fero nụkwara. Josef wee sị ụmụnne ya, mụ onwe m bụ Josef. Nna m ọ nọ ndụ ugbu a? Ma ụmụnne ya apụghị ịza ya n'ihi na ha mara jijiji n'ihu ya. Josef wee sị ụmụnne ya, biko bịakwutenụ m nso. Ha wee bịa nso sị, mụ onwe m bụ Josef nwanne unu, onye unu rere jee n'Ijipt. Ma ugbu a ya ewutela unu, ya bụkwala unu ihe iwe dị ọkụ n'anya unu, na unu rere m bịa n'ebe a, n'ihi na ọ bụ idebe ndụ ka Chineke ziri m gaa n'ihu unu. N'ihi na afọ abụọ ndị a ka oke ụnwa dị n'etiti ala, afọ 5 fọdụkwara nke ịlụ ọrụ ubi na owuwe ihe ubi na-agaghị adị. Chineke wee zie m gaa n'ihu unu iduru unu n'ụwa ndị fọdụrụ, na ideburu unu ndụ ka unu bụrụ oke nke gbapụrụ agbapụ. Ugbu a kwa, ọ bụghị unu onwe unu zitere m n'ebe a, kama Chineke. O wee mee ka m ghọrọ Fero nna, na onye nwe ụlọ ya niile, na onye na-achị ala Ijipt niile. Meenụ ngwa, rigokwurunụ nna m sị ya, otu a ka nwa gị Josef sịrị, Chineke mewo m ka m ghọọ onye nwe Ijipt niile. Rịdakwute m, atụla ụjọ. Ị ga-ebi n'ala Goshen n'ọkwa m nso, gị onwe gị na ụmụ gị na ụmụ ụmụ gị, na igwe ewu na atụrụ gị, na igwe ehi gị, na ndị niile ị nwere. M ga-azụkwa gị n'ebe ahụ, n'ihi na afọ 5 nke oke ụnwụ fọdụrụ ka e wee ghara ịnapụ gị ihe niile, gị onwe gị na ụlọ gị na ndị niile ị nwere. Ma lee, anya unu na anya nwanne m bụ Benjamin na-ahụ na ọ bụ ọnụ m na-agwa unu okwu. Unu ga-egosikwa nna m nsọpụrụ m niile n'Ijipt, na ihe niile nke unu hụworo. Unu ga-emekwa ngwa mee ka nna m rịdata n'ebe a. O wee dakwasị Benjamin bụ nwanne ya n'olu, kwaa akwa. Benjamin kwakwara akwa n'olu ya. O wee sụtụ ụmụnne ya niile ọnụ, kwakwasị ha akwa. Emesịa ụmụnne ya kpanyere ya ụka. E wee nụ ude ya n'ụlọ Fero sị, ụmụnne Josef abịawo. Ọ dị mma n'anya Fero na n'anya ndị ohu ya. Fero wee sị Josef, si ụmụnne gị, meenụ nke a, buonu anụmanụ unu ibu, laa baa n'ala Kenan, cherekwanụ nna unu na ụlọ unu bịakwute m, ka m nyekwa unu ezi ihe nke ala Ijipt. Unu ga-erikwa uru ala nke a. Ma gị onwe gị ka e nyeworo iwu, meenụ nke a, sinụ n'ala Ijipt tiri ụgbọala n'ihi ụmụntakịrị unu na n'ihi nwunye niile unu, kurukwanụ nna unu bịa. Anya unu adịkwala n'ihi unu, n'ihi na ezi ihe nke ala Ijipt niile ọ bụ unu nwe ya. Ụmụ Izrel wee mee otu a. Josef wee nye ha ụgbọala n'okwu ọnụ Fero. O nyekwa ha ihe ha ga-eri n'ụzọ. Ha niile n'otu ka o nyere uwe mgbakwasị mgbanwe. Ma o nyere Benjamin ọgụ mkpụrụ ego ọlaọcha 10 na ọgụ 5, na uwe mgbakwasị mgbanwe 5. O zigakwara nna ya otu a ịnyịnya ibu 10 na-ebu ụfọdụ n'ezi ihe nke Ijipt, na nne ịnyịnya ibu 10 na-ebu ọka na achịcha na nri nna ya ga-eri n'ụzọ. O wee zilaga ụmụnne ya ha ala, ọsị ha, unu esela okwu n'ụzọ. Ha si n'Ijipt rigoba n'ala Kenan bịakwute Jekọb nna ha. Ha gosi ya sị, Josef nọ ndụ ugbu a. Ha gosikwa ya na ọ bụ ya na-achị ala Ijipt niile. Obi ya wee gbafuo n'ihi na o kweghị ha. Ha wee gwa ya okwu Josef niile nke ọ gwara ha. Mgbe ọ hụrụ ụgbọala niile nke Josef ziri ibute ya, mmụọ nke Jekọb bụ nna ha wee dị ndụ. Izrel wee sị, ozuo, Josef bụ nwa m nọ ndụ ugbu a, ka m jee hụ ya anya tupu m anwụọ.